afọ n'ọkụ ka ikweta na ọ na-eme na onye isi ndị ada arụrụ ana onye isi ndị ada arụrụ ana agwago m unu na-edewe unu mmechi ụzọ Ogechi 1 million times before ma edebe anya side ebe unu nọ. Some of you do more poisonous than agwọ. Onye unu talụ onye ahụ anyị efuchi the next day. Onye unu talụ onye ahụ anyị efuchi the other way. Unu na condemn abnormalities. O nwere comment Dozie dele ebe a. Ọ sịrị the day they get up to condemn Ifeanyi, that day that somebody like him will call Ogechi and caution her. Yes, you cannot bully her into silence. Although possible, you cannot bully her into silence. Ogechi mechi ọnụ, imechigo ọnụ nke you. Ife chọrọ ka Ogechi mechi ọnụ ka ile you na-agba ka mgbọ. Sọsọ gị maka esi akpọ mmadụ akwụna. Ịkpọ ya akwụna, ọkpọ nke ya afụghị ụfụ, ya fụwa gị ụfụ. Ịkpọ ya akwụna, oje mụọ aka na kpuo na wodropu, je chọọ nke ya afụghị ụfụ ma orie. Ọfụghị ụfụ ibezie ịmabata na Facebook bee bịa chọọ, bee bịa recruit ndị go na ha ya eje n'ụdị ọgụ. Ya afụdụ m, ya afụ m n'ọba ekele ede na ọhọ mmụdiri. Ya afụ m n'ọba ekele ede ọwụ mụdiri gị ijekọ ọnụ. Ana m ajụ gị ajụjụ. Yesi anya afụ m n'ọba ekele ede ọwụ mụdiri gị ijekọ ọnụ, ọhọ mụdiri gị ijekọ ọnụ. So iji ike ọnụ ruo ebe ahụ ife ịfụrụ iwolu because ha achọ ọnụ mma. But ụbọchị anyị kwadoru ịkọshọn onye elu, anyị akọshọn onye ana because na ekwukwana nya akpụwa isi akpụ afọ ọnụ n'otu. Ịkpụchi isi ịkpụ ha afọ ọnụ ịka ya elu kuso tatad. So akpụwa isi akpụwa afọ ọnụ, akpụwa isi akpụwa afọ ọnụ. Okay. Thank you very much, Madam Zionite, Mrs. and Lady Zionite. I announce the exit of Onyeisiada Zion, the only person who solely bought the land where Zion Ministry is sitting today, the person who has been financing the activities of Zion, the only Ada Zion Ministry nwere today, the Ada of all Ada, Nyagotala Anango Okpala. Without her, there will be no Zion, and with her, that is why Zion is existing today. Remember, I am announcing the exit of a very wonderful Zion member on this page. So we have to announce her exit because Nyana Evangelist Ebukobi Palankata may plan we mepe Zion ministry. So if you basara Zion na-ewute, if you basara image of Zion na-ewute, yet mgbe ọ na-akpọtụ na Facebook ayafu Onyeisiada Zion. So as I officially send Onyeisiada off this page, may we bid her farewell as she goes to the admin office of Zion where she belongs. Let her go and sit with the saint. That is where she belongs. She doesn't have any reason to come and sit and talk with us unbelievers. So, Holy Weje, Onyeisiada Zion, we bid you farewell. Konye wanyi no nyelugo. Off you go. Bagam. Obiala Ejake, son of the priest. Give it that on. I don't know. Nyab Kaisha Zion this now. But I'm born at bottom of Facebook. I have Onyeisiada Zion.
or not anywhere to be found. I have one page here anywhere na Facebook. Oluokito Omapota. Machali. Although is so much interested with Indonesian Zion Ajafa. Man, and then opposite Zion Ajafa. Ofrofa. Or EJ align with them. Ronane deceive Gary Omun. Ipe Chineke ye. Ifo unu nyo mena na mnuze eziokwu kune mme nyo ye nyo just chaye because ebo na haku ha nwelu that interest ya ha kana azo they can zode so n'okpuru ọra ndị Igbo nyere testimony biara genuinely achọba ka egbuo odo Germany achọba bia ka chọba ka egbuo chọba ka egbuo issue of COS pụta ha sụgharịa isi ọnụ so ko ewe fo na ekwuru ana nye okpuru ọra ndị Igbo ayaghị ekwezi ka ụnụ nwee such power na Facebook. There are people like us who can come out and talk and people will listen. What I go? How can you hate somebody like this and you are even claiming to be a Zionite? You are claiming to be only said that with so much hatred in your. Yeah? Prince Vitus says, Osrim Ezugo, if you are true son of Newi, you couldn't have come to defend Ogechi after all her unverified allegations and the insulting late Senator Ifeanyi and other prominent Igbo men. Before me woporo, Prince Vitus Oyatu Igbo, Masigodugu, Nchishebiegi mi, because all na Nchishaye bigi mi, all na atolo, because na ebenya na jepa ki na enwoku ki no we maru no defame prominent Igbo people and jepa ki kotolo ebu igwe adro prominent. This empire adro prominent and the adro prominent. Ijo adro prominent and Ezuga adro prominent. All the people all kotolo igwe create adro prominent. Ese na Nchishaye bigi mi omo sapa unu na efe ego nke ahuru number 1. Number 2, you lost Senator Ifeanyi. I want you to go and screenshot 1, 3, 4, 5 or 6 comments where you are defending Senator Ifeanyi even in a level allegation against him. I want you to go and screenshot 1 for me and show me. That is number 2. As I announce your exit from this page, it's a no one ama onye Nnewi. They can na-ewepụ igwe Nnewi na page here. Amadu na igwe na washing. Respect to our only and the long serving Igwe, the real Igwe Nnewi. As I remove this Igwe on a page here from the royal family, as I remove her, the Nnewi, one of Nnewi, Anedo, one of Anedo, Nyameru na nkwo Nnewi gbadata na nkwo Nnewi. You want to go? Nyameru na enwere aka Nnewi na anọ. Nyamemuru Nnewi shi after Nnewi shi. Nemu Uruago after Uruago. Nemu Umudin after Umudin. Nemu Otolo after Otolo. Nya wopụtara nkwo triangle ebe Nnewi na-ezukọ were eme ife. As I announce the exit of Nnewi from this page, we bid you farewell. You want to go jail on a Nnewi, but I mbatara Nnewi aya kpawakwa. Ese mma anata na ejewe mebe nneje. Ikweta na mma anata Nnewi anata ma ikweta ho na mma anata ya anorokwa mebe nno. So kele ebe no. Nnewi of Nnewi. Yes, Prince Vite. Prince dore na afa. Odore ka mama. Yes, daalụ hinne. Off you go. Nnewi, one of Nnewi. Daala. Ono na awe basiana anya. Prominent Igbo men. Prominent Igbo men. If they are not prominent, they are good enough ke wolu ha puto sia ha. So problem unu welu na balele prominent Igbo men. Man onye nya na Ogechi na-eme ife balele those Igbo people that are not prominent. Those who are nobody na Igbo. That is why nobody want to talk for them. Darutezi empire na di maho humiliate ha.
nwata nwaanyị nọ ile onwe humiliate ya dara egwu igwe kọtọ ya dara ije ụwa bụọ nya kọtọsicha ije ụwa na Facebook pata iri igbe kredo imegharị ọpata iri ebe ọnụ nọ imegharị ọpata iri ebe ọnụ nọ ụna afọ bụ ụdị ife daala okay o nwere another person I chọrọ iwepụ na page ya onye asịrị this boy you are very ife ọ ekwu what are you supporting something that is not useful let us remove the most useful somebody we have on Facebook as useful as he is I don't need him at this page useful to his community useful to this country Nigeria useful to his state I don't know his state useful to his family the most useful person Bible call affair do na dictionary but we don't need him na this unuseful page you gotta go so Dan Destiny Joy I bid you farewell from all my live stream confirm bye bye ọmụnụ na afọ bụ ife daala daala unu cheno ka mmadụ bịa ebe ka mụ na ụnụ rụba aka n'ike mụ na ụnụ rụba aka you can claim to be anything claim even to be PA to Ifeanyi Uba claim to be Cyril nwanne Ifeanyi Uba yeah you can claim to be anybody you can even claim to be a regional manager Ifeanyi Uba lovers of Ifeanyi Uba una love ka ye hey if you dey love unu nya love unu nyelu nwoka unu ji love fiangido ye unu humiliate gidoro ntoro boso bala nini even after unu ka dey humiliate tata you want to come out and come and claim you love Ifeanyi Uba because you hate Ogechi you turn automatically to the greatest lover of Ifeanyi Uba yet I have to heavy show you that love even mgbe ahụ na akwụ n'elu obi ahụ kwa aka ga-ede rest in peace ebe edere foto mgbana okwunu niile love ya ụtụtụ echi niile m post kwa because tomorrow I really want to remember my senator the senator extraordinaire Ebechukwu Global. He will be the first person I will remember tomorrow morning. I want to see 5,000 continue to rest in peace. You can see it. It's a question in a post where you have to carry comment 20 or you have to carry comment 30. Yet that is the man you have been fighting for all this while. Ndoshongadoko. Yeah? Efuka bebi okonanya. Efuka bebi okonanya. Owe na-eme ebutuo odogwu bitas ọnọrị ebutuo bebiọkụ bitas ọnọrị anọ ịghara eji ọkpa na-akpagharị n'ime afịa je na-achọ ebe mmanya ahụ ka iwee gosi olobu na-efere ya n'anya ịmaghọwa ezigbo afa yo mana efuka ya n'anya our prominent man onye adọzi prominent si dari ya gbuo onye adọghọzi prominent si dari egbuo onye adọghọzi prominent si gbuo ihe because na onwe onye ya ekwuru ya ọnụ ya because the poor are always good in fighting the battle of the rich men when you know that they are strong and solid enough to fight their own battles. To aka ya afu big men na abu na enwe problem ego if a poor man onye agbata obi eji 20,000 for over 3 years ọkwụbụ ha ye ojije gbala ọgaranya ụgwọ $50 million or $50 million ọgbata bụ okwu 1,500 ọgbaila agbata obi na BBC neighbor obi agolu ji na shop ji 4,000 bịa ma rice 6,000 na shop 10,000 for over 2 years nata bụ oyo ego ahụ
mana ị na-eji ịgbara ọgaranya ụgwọ millions of ego igwe. Why can't you be a peacemaker rather than putting fuel in the fire? Which kind of human being are you? As I announce the exit of the peacemaker himself, ofu onye mere ana Igbo ji wee du n'otu, Ikemba ndị Igbo the second. Ofu onye mere na ana Igbo ka wofu today. Ewepụ this guy n'ebe a, ana Igbo ka agba na ja. The symbol of unity, the Zik of Africa the second. As I announce his exit, enwekwara ike ta nwopụ eketa ana Igbo aghasa complete. Onwere ike nwopụ onye aketa udo ana complete na ana Igbo because onye a peacemaker the first. But as peaceful as he is, even in his unpeaceful home and in his unpeaceful mind, I will announce his exit from this page. So kelebe peacemaker no. Omo bu peacemaker Leonard Nwokpala Shukusman peacemaker Mr. Leonard Okpala off you go. Bye bye. N'afọ bụ odife. Okay, if you say anything ha na-ede, some of them lack ability to understand. It is not their fault. The only way I can promote peace is if I support them. Get what Ogechi bepu isi. Mana nke na-ekwu sinsi mefi ha anwe. Nke na-ekwu sinsi ma onye ikpe bezieru ha ka udodo ọha anwe. Na onye adu as guilty as onye, na onye adu as guilty as onye. Na ife iruo na ife onye a na-eme adụghọ mma, na ife onye a na-emekwa adụghọ mma, ọha ha anwe. Ife ọ chọrọ ka ngwe beri ngwa o nwere anọ ka anyị go comment another person. Emeka Wilson Mahakwe, Ezugo Global TV, my brother. Even though it's hard for you to advise Ogechi Okeke, that I can understand. I don't have platform, but one day I will be happy also if you use your platform to advise our Igbo people to stop saga. Saga is not healthy, and only mannerless people do saga. This saga nonsense has cost Igbos a lot. Okay, Mahakwe, I will pick your comments and I'm going to analyze it. Number one, I don't know why you feel that the best way I can talk to Ogechi is if I on my camera. That is number one. Number two, what is prompting Ogechi into owning her own camera to talk back at people who are talking bad at her? Number three, you raise a very important point, which is Muwolu, my platform, where advise our Igbo people to stop saga. That I have done thousands and donkey times in the Maduma. But the reason why they are not understanding my message is because I have refused to join them in criticizing one person, which is Ogechi. So for as long as I don't condemn her, somebody has to go, that means you haven't been following Ezugo. You see? Or somebody Zarogia. The other go. That means you haven't been following Ezugo. If that I have been preaching. I said, and I quote, that all these people, nobody say, no the beauty of this. Malokwa. Nobody say, no Ogechi the beauty of this. Malonando Zoni the beauty of the same thing. I said it countless times.
Then we say that the best way is if you caution them all. Talk to this person, make peace between them. I also said again that condemning that act, which is saga, is far much better than taking sides. But if you have decided to take side, I don't know why you have problem with me. My side, I said it clearly. So, for those who don't want peace, they are free to take side. But when you take that side, do not be bothered about side or divide. For those who are ready for peace, the best thing to do is to condemn that act within that saga itself. What is saga? Onya allergy, onya menunka. Onya allergia, onya menunka. Ekwuru ni Jesu ohi meshi onu. Abi kwuru na Burna Boy na ontu. Burna Boy ogbari ya no na ezu ohi. No. He simply moved for him to come and prove ebe oje ontu. Imagine owo na Burna Boy ogbari ya no onye ohi ka owo. Ọ na-eprove na na-akpọ ntu. Ị na-eprove na iwu n'ọwụ onye ohi n'ozugo nke iwu. Ọ dị difficult ịghọta. Ịghọtago? So, you that is claiming to be a Zionite, ịghọtago? Ngụ onye nọ ụbọchị Evangelist Ebuka Obi mee foundation. Ngụ gotara olive oil Evangelist Ebuka Obi ji wee anoint Zion ground. Ngụ onye nwere na Zion na-eje nga ọkpala. Ngụ na-enye instruction ebe niile. You are the Zion of Zion. In fact, agbarụ na Zion karịrị nke Ebuka Obi. Ọ afụchalịgo na Zion. Ewee bịa fe Evangelist Ebuka Obi. Onye webata Chinwike. Ọ bụ na Evangelist Ebuka Obi ka a na-ebu na moto esi na Zion na-apụ everyday. Ịghọtago? Ngụ the father of all fathers na Zion. Ngụ kaburu the best interest of Zion ministry at heart. Defender of Zion integrity. Protector of Zion image. I have to go. Yet mgbe wepụta Zion n'ebe ekirikiri na Facebook, I have to go. Emekpuo iwere ezigbo mmadụ. Ewepụta Ogechi because na like he ịmapụta. Ịmapụta. Ebia gosi your hatred n'ebe ọnụ. Ka ebia gosi ya kpọmasị iwere ebe ọnụ maka na ịdụ perfect ife wu angel, ife wu Moses. I repeat again, the moment you insult or papa mmadụ, you make yourself vulnerable to insult. The moment you respect the papa mmadụ, you make your own immune to insult. Ọkara ihe etu a onye kparịrị nna ya ọkparị ya nne ị na-ejezi arrest ya na ọkparịrị nne gị nna ya kparịrịkwa. Ị ga-egosi how much you valued your parents by not insulting his or her own parents. Draw difficult. It is not even a rocket science. It is not a rocket science. So if you are a true Zionite and you are telling me that Ogechi, you are not a Zionite, you are just, if you are a Zionite, you are just a Zionite who is into saga. Because all you know into saga, you will condemn all of them. You will not spare one of them. Yes, all you know a Zionite na abasaga, onye Zion na abasaga. All you know Zion na abasaga. Iya condemn hancha niile. You cannot single out Ogechi. You are going to condemn all, generalize all of them. Usietu achekonyo hancha ni nono. Gwarisia ha gwarisia. Oruzie ha je ekebe ji okwu ekebe nkoye ketanya wo. Because na onya deserve if onya deserve, onya deserve if onya deserve. The moment e bialo ka ese na ewe Zionite Ogechi if iwu onye Zion na agbasaga. If iwu onye Zion na agbasaga. Ịghọtago? O nwere account ije eje agbasaga. O nwere account ije eje agbasaga. Ịghọtago? Ọ karị ihe etu a.
o nwere akaụntụ iji eje agbasaga asụ onye Zion na-agbasaga ewu. O nwere akaụntụ iji eje agbasaga ote na ngwawala ụnụ respect your fellow human being ka your fellow human being respect ya. I keep saying it. Again, we say you can take that action first. The reaction that will come is not left for you to decide. Okwefuru ya mmadụ bekwara ebe a dee Ogechi Okeke Njaka kpaa ịdị Mr. Obi. Ọ wụrụ na onye Ogechi ma kịta Ogechi jekwa kịta akpọọ ya gbakwa ya ofe ife efu ya ọwụ na elu Ogechi si na m tọrọ ntọ Ogechi si na m tọrọ ntọ mana isi na ogburu mmadụ mana ọkwụrụ kwuru kịta na ogburu mmadụ ife ụnụ afụ bụ ogboro n'ọnụ ka ụnụ akpụbụghị Ogechi ahụ. Ife ụnụ afụ bụ n'ọnụ ka ụnụ akpụbụghị Ogechi. Hazi m ekwu okwu Akụ Zion mkpụwa ndị niile na-ebo ya ebubo na Facebook ma a na prison ya dị aka ejugo. Akụ Zion ọkpụwa ndị niile na-ebo ya ebubo ma na prison ya dị a na-ejugo. Nọ na ụgwọrụ ndị na-ebo Evangelist Ebuka Obi ebubo ụgwọrụ ndị a na-akpọ ka ha bịa n'ọhụrụ nyanwa na Akụ Zion sokwakwa na onye ndị mmadụ ji n'ala wee sie nri eje na Facebook onye na-achọ ụlọ teta aleju ofe ife bụ Ebuka Obi hazmewu bụ Akụ Zion. The other go. So I don't know why you people should be crying over the same thing you are guilty of. I want you to go through all the broadcasting megolu about Mirabel. Iwopụta nye one ebe ngogolu Mirabel iyi ebe nse na Mirabel wakuna enye ngu 500,000 enye ngu 500,000. All I do is to stress on the things raised against her, talk about problem onwere with Ogechi and advise her accordingly as a sister. But because she doesn't want advice, even when she knows that she has done something that is not noble. You have done something that is not noble. You still want people to come and join allies with you. For what? You are only going to get her common enemies, and they will not be telling you the truth. Because if I had that so say by it, so say by it, but they cannot give you an advice that will help you to avoid further occurrence of that thing. So, even the way we found you were mad. No, we leave a dish. Na mother or go know he. Way if you could. We just say, well, now, police here. There's here for one them mad or cancel when we know he. No, if a dish and a mad or go know he. A all you mad. Just say, follow police. Since there will be a proof for no mad. Why no proof police know? Onyado as beauty as you. Nchibiba mputa. I condemn woman nabo. Because if one nabo accuse each other, we feel both of you the guilty of. Kerifo biara igbaga, iyabaga ni nke igwari ya. Ikolo yo no ko gwalo. Ike ọnụ maka no ụnụ na-apụtara iwu ike ọnụ
punishment I you na amawo ni what the same thing what don't you expect so I want you a true Zionite and you are joining them to fight Ogechi. You are not being fair. If you are so obsessed that when you begin to talk or write something, if there is something where goes no, you must not talk. You must not align yourself with those people who Ogechi fought for the sake of Zion. You are not being fair. You know that go? You know that go? So you cannot be so unfair to join those people that Ogechi fought for the sake of Zion. You cannot join them to fight Ogechi for anything. Orimeshiono. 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 You are not being fair. You are not expecting those people to even like Oge in the first place. Why Ogechi cannot come to the police station? She said, call her anytime, she will come. Ofuji, just like the same reply in the Yendo to Nabo Nilu no Mono, Jebu Shaman no Mono, Joya Gwenya Sagia. Because I don't have answer to that. It's like you don't have job. The only thing is cholo, the only call in well to Keda Kuga in a police station. You gotta go. Keda Kuga in a police station. Yeah? Advice go munu, but we never know actually another advice. You gotta go. Get your ear born on a put in a police station. Or one of Senya Nata Nigeria, no ye menka. Or not a Nigeria, no can I do born. Or can Obodo you or can America. Yeah? Ọ batakwana na Nigeria. Nigeria ka wa America. Mgbe ọ na America ka unu na-akọ ife ọ nọkwa na Nigeria ị ka na-achụkwa m why ka je kpọta ebe ọ nọ na ebe ọ nọ na mask ọ nọ na move ọ bụrụ na one place na 36 state ka ọ nọ. Go and bring her and drag her to the police station. Ọ ka nọ na America ka asị na ya agba plane je America. No, she's here in Nigeria. Go and get her. Ị ka na-achụkwa m ebe ọ nọ. Connection unu niile enwe ike locate wu ebe on. Connection niile unu nwere unu enwe ike locate wu ebe on. It has to take me to take you to ebe on. Amon on ebe on. Amon on ebe on. Je popụta ya ebe on. Edugo tired una adugo tired of ide egwu na-ejide gị na Abuja na eme nga. You are calmly now asking where she is. You are missing her. Yeah. My brother, watch it though. You are running mad already. Simple question, need simple answer. Where is Ogechi? Has she returned to United States? She mezie nwa iluo joye shaman ụmụnna yo. Okwuru usi ebe apụọ iso blocked. Block all these things you may create. Confirm. Confirm. Seba poiso. Off you go. Yes. Off you go. Moke na juicy. Ike show ya agugo no yoba zia yoba. Ike ịchọ ya agwụgwọ unu yoba zi ayoba ọnụ na ayo zi ayo
ono na ayozi ayo biko kere na ebe Ogechi nọ gare na ya ebe Ogechi nọ biko na beg you want to see Ogechi, where is Ogechi? Una aya abazi mba with connection n'inu nwelu na enwe ki locate nwe ebe Ogechi nọ na Nigeria. It has to take you ebia na ayo. It has to take you ebia na ayo. Wopụta time di mkpa na ndụ n'enu ba anyị ama ụmụ okorobịa of my age me foundation unu elu n'ogba ruo elu n'iye. When I should be thinking of how to do something at least quarter to if ụmụ okorobịa ahụ meru anọrọ na akwụgharị na-achọ Ogechi mụ na eje police station petition another woman who did finance ya. Not even you don't even have money to finance any petition. You have to go and hide to fight one, and you are a man. You have to go and hide in Azwani to fight one, and you are a man. It should be you standing in front of those women and another one as well. You will have fighting Wokeli. Oh, Dr. Gochkuli. Ogechi one is supposed to need Imake Five, especially at the Benanko. More than 30 police security men will storm Classic Munish, where they arrest you on only 3 days. It is not enough for you to know that you are wasting your time. You took all the DSS in Anambra State, roll out moto, but a Classic Munish, they make a noise only for the person to stay only 3 days. All that money spent, all that maga emelu na down the drain. It's over again. You still want to spend money. It can show you what you wage Abuja. Where is Ogechi? Where is Ogechi? You are asking me now. All things going on a page in Aba. All things going on a page in Aba. You will get here. You know that you will get her. If you are I'm on my bone. Use your connection to go and get her. Umukurobia niile nọ n'ugba na Zenko enwere ike nene Zenko gụ na ya wụ the same age ma we to ya to. Look at how he is making news headline. You are not even moved. Keri ife meru Zenko jiwo. You are not moved. Such kind of news that they move no na arrest Ogechi ye Abuja. Where is Ogechi nwa anyị bu amụ nyasi America bata nyawo ife dimpa mmadụ ya nọ na 21st century ya na-eche mpụ ebe ụmụazị ewolu machine a na-elegoro na mpụkọ industry n'anya efupụ na bife na eme ka ikpe eri ọnụ ofu onye akwụ ọnụ ụgwọ goro nke dị n'azụ ya gobodo nke dị n'azụ ya efe awụ ife ya adafụ na Nnewi ya anọkata ifu ebe agwara go na-enwelu 7+ of land 400 million ka ị na-eti mkpu agwara na mmadụ ekwe na 350. Ife niile aha motivate ife niile aha epushu na-ebịa na Facebook. Where is Ogechi? Has Ogechi come back to America? Ogechi nwa iwu ahụ. Ogechi come back to Nigeria. Ogechi nyawu ife nyawu ife na-eche usugere ana ebe a njesha bendo ụfọdụ my friends bata ebe a and I'm not sure where am I not doing it better, where am I going to improve. I want to do better. I want to be a better version of myself. That should be something that should occupy the mind of a genuine man. Can you even do to how old are you? Where are your age mates? How are they conquering? What are their exploits? Match it with what you are doing and know if you are doing better. If you are not doing better, that should be your worry. That should occupy the center of your head. Uposi ahi bia Classic Munishi bia arrest Ogechi. Kele be park remote ibu bia. E walu boss rituo wolo kada walu fuka bia na Classic Munishi bia arrest onye driver ebutel. Sometimes I don't know how. I don't know honestly. Kelu ki si kwato we bia. Case ya kita
ekwuo na 10 million or 20 million ka ya ati ya Ogechi wejere nga inwelu 1 million ya ati ya izoro na azụ mmiri and justice nwata nwanyị to fight nwata nwanyị yeah izoro na azụ nwata nwanyị to fight nwata nwanyị boys oye iburu ụzọ wụnye aka boys oye ibupụta ajụ obi ịgbalụ gosi anyị obi anyị afọ obi ndị gbara ajụ obi pụta ịpụta ndị gbara ajụ obi pụta ịpụta I don't understand. Nwere ụfọdụ ife ma anyị dedicate my time to ịgbara ọkada ịgbara bọs hit megide gị rituo na bọs gbara ọkada fuka na-agba na-ebịara arrest onye si Amerịka wee bata anọ nnukwu mgbe mere abịa na ana na-enene ya ebe ọ na-akross iro ka o jee baa bọs onye ji na chi ya ịbalụ bọs gbalụ fuka bịawa ugbo maka na ịbịara ka ife Ogechi nọ na detention. I cannot come there if I cannot come there comfortably. Mgbe agba connecting bus mgbe ebe a nkwụsị ebe a mgbe ebe a kwụsị ebe a mgbe ebe a kwụsị ebe a maka na nna abịa ugbo ịbịa megon ọwụ mbịachi ugbo na wewo 1 million na okay onwe somebody ayi ewepụ kịta this boy why not look for job to help your life why every time you come on Facebook okay if I your wisdom let us announce the exit of the CEO of Any Best Electronics, CEO of Any Best Pharmaceutical, CEO of Any Best Real Estate and Properties, CEO of Any Best Motors, CEO of Any Best Merchandise, General Goods, CEO of Any Best Manufacturing, in fact, the CEO of Gwe. Let us announce the exit of this wonderful CEO, somebody who can only sit in the company of Omeka Nekretus Ibeto, Shikasan Akwatu Egwu, Johel Pharmaceutical, those are his mates who belong hereby. Let us give him the honor and respect of sending him to where he belongs, because he definitely doesn't belong in this category of jobless men like us. You gotta go. So, CEO, sir, don't be angry. I don't want you to be insulted here. Off you go. Have a nice day, sir. Ana announce exit mmadụ na na-akọ ya aka unu ebe zina eme ife unu na-eme ndị niile na-ewepụ ebe a ndị odogwu ndị nnukwu mmadụ na na-afụ ha ka ha na-apụ like common people. Ọ dọrọ mma na akwanyere ndị ọgaranya ifu big man ekwanyere ya ugwu. You gotta go. Yeah? If a big man, why do you? Yeah? Yesterday, CEO of the comment section. If you go over here, that's what you call. Okay, when I'm there, I said, "It's good. No way if you were in Allo, no Ogechi will you naturally go." I was expecting him fear ka 3 men, 3 men ofu isutu na ndị dinta na abụ sori ewe bata ka ya mfu nwanyị afụ ebube nwanyị mfuri onye ritu na boss si etu a galo we bata n'ugbo ọkụ onye siri nje chọrọ aka ọrụ ọkụ onye siri nje chọrọ aka ọrụ ha nọ na Facebook na-asị nje chọrọ aka ọrụ ichekwa na ndị mmadụ ka gụrụ ha na-ekwu amahọdụ na-emechakwara interrogation eme ọgbapụ ọsọ ọpụ misie bọs ha ndị gbara ọkara adụ riski ịba bọs wee gba n'ile ọkụzụ ahụ karịa ibu private mmadụ ebere ebe ha na ha na-agwa je chọrọ aka ọrụ ichekwa na mmadụ ka gụ na ha na-ekwu ya ama na onye ọnwụ nwere ike ọwụ garị ka ọnwụ n'abalị agba n'ọmadoro afọ na bed ebe ọ madoro afọ na bed ka ọ nọ na taịpụrụ datem ịghọtago. So kere ebe anyị nọ, this is now me advising
my fellow men before I go. Advising my fellow men before I actually go. Even with some things in our bottom, I see my fellow guys doing very well. I'm and so many of my friends Nje Super Nje Negari Nyanuno ha ipoti fuebe ana go na nyocha. For some ties if you know. I'm my friends say na Nje Shano dey ba put na my do motivated. No Ogechi. Onwoka Donatus say but taking escort doesn't mean the person is rich. Onne Konna Donatus because taking escort mean that the person do rich. Taking escort onya do rich. Happens the image of how rich onya do. Oh my brother, taking escort onya do rich. Actually, can do honest with Sagia. I don't need to take escort to Unonia Adorich. Can you Polonian? Can you put an escort? Of what of we get 3, 4, or 5. Now, what 30,000 every day. Come for good, going to buy fuel and a motum, or won't get my who, or you didn't tire this soon. So, only for Jane will go. Because if any na here na for 30,000 every day. Every day. Has so 7 days. But only for 4, only for 2. Let's say that only for 3. 30,000 I want 90,000 every day. Into 10 days I want 900,000 plus niha accommodation and the feeling. Ejimego ne we build Christmas. Ego ne kan jibu Christmas. Ego ne kan tili na account we build Christmas. So kroye gbarago na in Igbo escort we ga ego si ono onye owu dorish. Odu mana mega bela na akpọrọgodu bịa whether na dorish or not dorish. Ọ na akpọrọ bịa ma ọ wafunu m ife mma afunu we si afunu m ife mma afu we si So this is me advising my fellow men. The challenging Ghana abata this year to do every year kind of meet the challenges. You should be worried about the exploit your fellow men in the your fellow guys in the and not a naturally kiti. Imagine Kofuji Siwesem, I must catch Ogechi. So New Year resolution no Ofuji wo, I must catch Ogechi. If any Ofuji yawo achieve this year, owe malo nanyana dimpu umudim ibeye, I will know if when he catch Ogechi. If only the region will award this year for catching Ogechi, the highest level of success. So at the end of this year, ndozona eme house opening ceremony, ndozona launch moto, ndozona launch yana, ndozona eme factory, ndozona eje vacation. Nyama na celebrate catching Ogechi. Now think about it, my brother. Think about it. All these people na jagike, they are not helping you. They are not helping you. I'm okay, but I am assuming that no Fuji are cancelled. I'm okay because saga ni no na agba. I don't know some of you personally. You want to go? So I am worried at the end of this year, people will celebrate their exploit, their victory in their various endeavors. Are you going to be celebrating that name with Ogechi? What are you going to be celebrating? When you ask yourself this question and you are able to answer this question yourself, then you will come to the terms with me that you are just wasting your time. You are investing your precious time in something that doesn't make sense. You are investing your precious time in something that doesn't make sense.
day unu bia me Ogechi arrest na classic Monish. Okwono furu ka Nwagu pụrụ. That is the CEO of Nwagu Otaifia Motors. Nwagu Otaifia Properties and Home. Okwe furu ka drive out. Yeah? Yeah? Okwe furu ka ebube nwoke si wee do. Yeah? Okwe furu ya. Na beye omen empower 100 sewing machine, 100 motorcycle, 30 shuttle buses, 500 bags of rice, and 500 groundnut oil. Obodo we ma na nwoke si America bata. Obodo malo na nwoke si America bata. Ino di afuko dogulitu. Emegeri edo oba sare igbu obo. Ino lo eba ho. Nwoke iberu pụọ ka nwoke ngo nwa nọrọ na-eche nwaanyị. Ị nọrọ na-eche nwaanyị. Jide nwaanyị ịbabara Facebook na-aba mba n'ijide ga agụ ijide ga ọsama. Even after making that first mistake, you still want to repeat another silly mistake again. You still want to repeat the same mistake again. Enka Agada, thank you. Hey, we're going on Dutch have a baby worship program. Ne mada Bugaliono. Ono choje purun Dutch in on Sweden way bata. You know that good. Purun Dutch in America way bata ye be adene. Onya gusere ni fenna ko na aba. Fenna ko na aba. Oni fenna ko na aba. Onaya da bagale achoso uzo no yesi a report page man mo na emefa. Ugosiri ni ife na apia na aba ọwụ na ife na akọna njọsọ na ewestegharị na abụsịsị ọsọ mmiri na ma ha apia nọmba ona ya dey make us all this nonsense unu nwere ife. That is why I keep wondering why unu ji wee nwe so much time. Unu nwe so much time for nonsense. Unu nwe so much time for nonsense. Ebe anọ imokwu ha ego no na custom imokwu ego ni my cost now for 1 month. For 1 month. When I should be thinking of ways to meet up with this demand. Manke dorum direct. Manke uturu ndema because we wakunye na home. Either ways I have to meet up with that obligation. And I'm a create yari fake account. Ne golo account. Na make us say it will an expert in email. Why can't you go solo has ibe go to akwụkwọ tụta ego ụbọchị ya atụrụ nga atụkọdo nga n'otu ịma ndị ji ewewu dike. Ana m ajụ gị ajụjụ ka ị wee spat na ije gụkọrọ fake account mepesia fake account werie na report gari page ndị mmadụ na-achọgharị page onye ya bring it down. Why can't you use that account? Were je tụọ akwụkwọ ntụ ụmụazị ibe usi atụ akwụkwọ were tụta ego ụbọchị ka ọ ya wụ na-emezidu n'ife ọjọọ ịmarụ na iji ife ọjọọ ahụ wee achieve something. Onye ka nji wee sị you people are wasting time on irrelevant things, nonsense things. A lot of people unu na-anọ up against one day unu eluho level ha. Look at Zion. Almost all the people who are fighting him online doesn't even provide quota of employment to provide in Oboda. No. He's an entrepreneur, a manufacturer, no distributor channel.
distribution channel. This year again, us strategize chakwana etu business yes this year. Go on go because of fake account. Name a fake account. Na pagare na Ogechi ya arrest. Na pagare na run program. Etu yes we go Ogechi na akọ nwanyi kogo na ikogwaro nwanyi kogo na ikogwaro nwanyi kogo na ikogwaro agwazie na nwanyi ahụ bụ amụ ọgba kakaka m n'isi isi ga-efelu. I help you people jisi n'ike gaba n'iru ụnụ akwụsịwụ na onye nwe anyị gbuo unu ume nghọtago onye nwe anyị gbuo unu ume Virgin Mary ya enyere ụnụ aka ọkara ihe etu a nghọtago ọkara ihe etu a bọsị nta ya chụọ n'Owere nchi asịrị unu moo n'ụbọchị nta ya chụọ n'Owere nchi ka ọ nọ na-anụ ife mkwuru ishere na m disi ye kedu ka ụbọchị ya esi wee dụ ahụ abalị ha ụfa ka m nọ na-eche distin mmadụ nọlụ na-emepe fake account every minute. Hey, account o ji emegonu or bank account. Nwobere oge kịta anaghị Easter mmemme niile aka ikwa n'ogbe minista mana family gị ihe eje nkwe maka na ị nwere gị ihe ejije, but this is the right time ihe eji wee je gbagharịba ka ime ka both ends meet ya. Iworie na-achụgharị Ogechi kiti Iworie na-achụgharị Ogechi kiti ebe Ogechi nọ kịta. Ogechi nọ na Nigeria 1 year. Dr. Ugochukwu na-alụ ọrụ. She cannot go hungry. After all, ọkwọ narị anụ di. She cannot go hungry no na Nigeria 1 year because Dr. Ugochukwu na-alụ ọrụ. Olu send the ego provide for family. Na nyanwa try we do hard working as a woman. Na ine je ka go na mo aka ka nwoke. A man is meant to provide for his family. Nke nwaanyị kpatara bonus ko. So ọ wụrụ na ị na-emepe ụlọ ka go na ama aka, you are making a great mistake as a man. Ije ka go na nwaanyị na ama aka. Ịchọ ka go na ama aka ije kwudie m. Ọ die ka okwu dorogo na. Ọ die ka okwu dorogo na. I'm not Ogechi. So ekwucha na m okwu niile ife m kwuru n'abalị a dụkwakwa n'one ka anyị gụọ ya ọnụ ife anyị abụọ. Number 1, all new is Zionite, and you are joining these people. To be fighting Ogechi. It deserves mercy. You need to go and apologize to God. I said, you must not come out on Facebook to talk. Make sure no. Ogechi has nothing to do with the image of Zion. Ogechi is Ogechi. Zion is Zion. Okuduro Ogechi do nya na ndenya na eneme. And not Zion with ndenya na eneme. It is as simple as that. You gotta go. Before I now give advice to those people who have so much time, because I see they have so much time. They have so much time enough that they have overproductive time that they have to dedicate a greater part of it to Ogechi. You gotta go. I'll be very sad. I have to go. Abani amala imma. Ma onye elu ma onye ana, ma ndị ife anyị na-eme na amasị, ma ndị ife anyị na-eme aha amasị. Abani ya amala onye ọ na mma. I still remain ezigbote onye Nnewi for ndị na-agbagha ya agbagha. Ezigbote onye Nnewi for ndị na-agbagha ya agbagha. Iju ogwugwu enwere udo. Iju ogwugwu enwere udo. Eziokwu ka anyị na-ekwu. Anyị adịghị ekwu okwu asị. Ịghọtago? Eziokwu ka anyị na-ekwu. Anyị adịghị ekwu okwu asị. My own be say the owner
of that Mumu hotel where then come arrest Okarisia must be sued. No. Obiakeze. There are some things I will explain about that. There are some things I will explain about that. It is not like that. Ezugo, note, please, no real Zionites support this saga, okay? These are POJ saga frustrated single mothers fighting Oge. You see? Palace of Justice. Meanwhile, the main Palace of Justice are abandoned go their cause. Now, Chosi will make a peace with all people. Members take you over. The other go. Kenu no way ye hapu go ha chowa ziudo. Kenu no way ye hapu go ha chowa udo. Ezibota nwa okpu na ezuru ago. Chinenye a na-eme. Chinenye a na-eme o. Onwe nwanne mmadụ. Chinenye a na-eme. Ajụjụ a na-ajụ. Deelu m yes or no. Onwe nwanne mmadụ a na-anọ na Nnewish. Isi St. Mass na-agbago before junction Dr. Chikezie. Ebe a n'aka nne. Onwe nwanne mmadụ a na-anụ ebe a. Deelu m yes or no. Chinenye a na-eme. Onwe nwanne mmadụ a na-anụ na Nnewish before junction Dr. Chikezie na ọwụrụ na isi Amụkọ na isi St. Peter, isi St. Mark's Nnewish wee gbagobe. Yes or no? Nenu so fake account ha na agbaju. I don't even know how I have come across you. But what is this about? I don't even know how I have come across you. Okay, nah. You don't obviously need to be here if you don't know what this is all about. Okay, no. Okay. It's my first time here. Adama. Agbajusia ha. Biko no. I don't know. Kanjena pula. I don't know. Catch your phone.